Ụmụnne m awụchasịala nụ m o. Ọ nwanne ọnụ nwaanyị mba nnọọ ọ nọ nwekwerechi ka mara m igbu oge ọnụ ụmụnne m. Anụ m nwanne anyị nwoke akpọ fon sị m nwaanyị mba nnọọ mza ya sị m were akụkọ na gbotoro ya ụmụnne na ya oribidene ya o, na ya nọ n'ekiti ya ama m ya agaghị ihu ya ama m ya agaghị azụ na oribidene ya na ụlọ gbatara ya ose enyemaka. Ụmụnne m ya gaa n'ihu sị m na ya alụọla nwaanyị o, ya lụrụ the only daughter, nwekwara na ụmụnne ndị ke nwoke anọ, nne na nna ya nọkwa ya, nwekwanụ ndị oge nwoke na oge nwaanyị anọghị ndụ. Mana oge nwoke kpatara ego mgbe ọ na-eti eti, ọ rụtakwa n'ezigbo ụlọ, zụkwa na ụmụ ya niile, zụlitecha ha gachara ha mahadum, onye ọbụla megacha ọfụma. Na famili ke yekwene ebe ya eshi na nne na nna ya nwụọna, na ihe nwekwara na ụmụnne atọ ahụ ha na ọ ya nwa buge ha na aka eshi ike otu o shiri shie ndị okenye, na ya nọ na-ama na ejighe biznes emegere onwe ya ihe dakaga n'aka nwunye na ugbo ya na ya abụọ lụrụ. Ịhụnanya eburu ha, ya gwa nwunye na o shi n'obi ugwu na ya nwee shi ọhụụ na n'ebe ya eshi abịaga, na ndị nga ha agụkwa ha ebuli akụkwa ha ekwe. Nwunye si na ọ ya nwa ga-ekwu onye ya ga-alụ. Ya hụta ịhụnanya ahụ na all made in heaven. Ịnụkwa nwa ọgaranya ịbịa ekwere edi n'ọnọdụ na ugbo niile ya nọ, ejighị ego ruo ezinụlọ ya, ejighị ego rie ụmụnne ma ofokwu nne na nna ya, o kwete ya nwa na o Chineke na o chetele bịa wurukwa nwatakịrị ya hụrụ n'anya, ya hụrụ nwa na n'anya, hụbiga ya oke. Nwaanyị mba nnọọ mza mana ka ya buru ụzọ kọwatatụrụ m ndụ ya, na ya wụ somebody na-eteki nonsense, na ya nwere obi mgbaghara, nwee ndidi, na ya na-eme elecha aghara, mana ya nwere line mmadụ ọbụla na-ekwesịghị cross, na ya wụhụ nwoke a na-akwa aka, ya wụkwanụ nwoke nwaanyị ga-apụta ya pịmpọ ya pịa ya ka pịmpọ no, na ya dị stubborn, na ya dị ready ịnwụ ga jụọ oyi ebe ya na fight ka mmadụ ibe hapụ iri ya arịrị, ya dị ready ịnwụ. Ya na nwaanyị a alụọ biri n'obi ọma na-enweghị nsogbu ọbụla, ọ mụọra ya ụmụ atọ no problem. Mana ime ụmụ atọ ahụ ya ọwụ na ya na-asị no problem, ọ pụtakwa na problem anọ kama ya edige. Mgbe ụfọdụ elecha sọ dị only daughter ya agharakwana, ya elecha sọ dị only daughter na o wote eji zụọ ya ikekwa akpampara ya nnukwuru azụ kasara ya na ọ manyara na ele na ihe ga-eme ebe ọ mụgara ya nwa, ya na-atolerate. Nwaanyị mba nnọọ mza ruo otu ụbọchị ebe problem a bidoro, na ya shi elu gị hụ ka nwunye ya kpọga nwa ha akpo nwa ha na ya nọ ihe na-akọ nwa ahụ ajọ ihe, akọ nwa ahụ ihe otere kwesịrị ka eshikọ mmadụ Chineke kere ihe. Ya bata jụọ nwunye sị ọkwa mana mmadụ mụrụ nwa oshi otu akụga ihe, na ọ bụrụ na nwa a adịzighị ya mma ya na ya ga n'uli na why not ikpolakwana ya, and ohere a ka eji hụ wundu nwa ahụ bụ n'ahụ, n'ihi na o gbara ya oto, nwa gbara nwa ahụ oto that day, and ya lọtara by mberede. Ya lọta ahụ mahụ na ya na-alụ na ọ gbara nwa ahụ oto, opportunity o ji nwa ahụ jiri oyi ha akwa, ya hụ wundu ndị ka alaga, hụ ndị ka elachara na alacha, hụ ndị ka akọrọ ngwa ọhụrụ hụ ha plus ka ọ kọga that day. Ya etinye so wụta ka ahụ nwa dị na gịnị mere ndị wincha gbara emere meeting na ahụ nwa ka ọ gịnị wụ ihe ka ọ sị nwunye ya aba ya were mkpeshi o ji apịaga nwa ya lọchapụrụ ya nọ n'azụ gị n'ụgba ihe awụ ihe ọ dị mbụ ya mere but that very day were ziri hands on him, were mkpeshi o ji apịaga med ya laa ya nọ n'azụ, gwa ya dat na nwa nọ mma ya kpụtara ya na ebe shikpọta nwa nọma, na onye be nwa nọwụ n'ọma, na nne na nna n'ọma, na anytime ya na nwa m mewere otu ihe ọnụ na that day na ya gaba na kichin were mma ekwu mmagbunyo ya anya. And nga ọ nọ na-emegekwara ya nọkwa idi ya o, kama ihe ahụ meziri n'ihu nebo ha bịara abagara na ọkọga nwa ihe bịara gbatara ọsọ ịbịa rescue nwa ahụ n'ihu nebo ha ka ọ nọ were mkpeshi o ji apịaga medi ya were lụọ ya nọ n'azụ na ọ dị painful. Ya nọ ga-asị mba na ya agaghị elu asọ na ya na-eluru nwoke mere n'ime ụlọ mana ọhụrụ kere o bupụtara side no, ya nara ya mkpeshi nọ ntara tụtụrụ ụkwụ ya abụọ pịaja ya pịa ya ihe ka ụmụaka, ebe ọ bịara bịa pịa ihe ka ụmụaka dibịa ụlọ lụrụ ya, o were mkpeshi n'ihu stranger laa ya nọ n'azụ, ya narazie dị mkpeshi
pịa ya n'ụkwụ ya abụọ. Nwamba nọ nza ọ nọrọ nga mmakpo n'ime ụlọ buo akpa ya, buo ngwongwo ya mapụta, mmanya na moto, chiriki moto vai ya la hapụrụ ya ụmụ. Ije ọsọ ahụ ọ gbara, ụmụnne ndị ka nwoke na-akpa na-abara ya na ya nwa metụ nwanne ha aka ọzọ. Ọkacha njọ ka diọkpara ka ọ ka dịchi, na ya nwa metụ nwanne ya aka ọzọ, na ya ga-egosi ya that na the fact na ọwa ọnọ ha nwe ime ya lao ya bịa lụọ nwanne ha. Ha nwere onye chọrọ ịnụ, ha chọrọ ịnụ ihe nwanne ha nwaanyị mere ha chọọ. And okporo nwa ahụ nọ n'okporo bịa, ya gwara mgbe ọbọchị sị ekporokwa nwa ndị mmadụ. Ọtọ ọjụga igbo na ọmakwa onye ahụ na okporokwa nwa ahụ ya kwere ọwụ na ebe ọbụla ga-ekporokwa nwa na okpo nwa ahụ na la ije ha. Ya jụọ diọkpara nne oge nwoke so ọwa ọhụbe nwa ahụ nwunye kpọrọ nwanne ha nwaanyị kpọrọ lọta. Uyisikwele nwa ahụ akwa ledele nwa ahụ anya n'ahụ. Ọ jụkwara nwunye ihe butere okwu na ọjụbedi ya ogene oge ogene. Ọ na-aba ya bara mba gwa ya okwu ka ụmụaka na ha nọ na ha zụkasara nwanne ha nwaanyị. Ha bịakwa bịbịa ride ya na ka wee bụrụ ọga ha wọk. Oge nwoke so oke so na ya wuru nwoke na lazasị nwoke pụta ya sị yes na ọnwụ na ọ hụtaghị asị nwoke that means ya onwe wee lechara onye ọ hụtara na ọwụhụ nwoke kpụrụ nwanne ya nwaanyị otu nwa kpụrụ nwanne nwaanyị nwere lega na ọ jụrụ ya sị ya wụọla nwoke that means onye ọ legara nwanne ya nwaanyị wụ ewu mmadụ that is ọwụhụ nwoke na dị onwe ya onwe kpụrụra nwanne ya nwaanyị kpọọ ega ya nwa knowing fully well ya wụhụ nwoke na ọ wee ewu. Ọ hụbeghị that part of him before ọ gbanyụọ phone na nwamba na rere ije a oso nwanne ha nwaanyị gbara lu arịrị gị 3 months ọ nọ n'ụlọ nne na nne ya elechakwa kpụrụkwa ụmụnne agarịọ ya rịọ ha so nwunye elu warịọ before ya kwere lughachita. Nwamba nọ mza n'otu aka this girl is agbazi ọsọ every now and then. Obere ihe kparara ma ọ gbalala ya gakwana garịọ kpeghachita ya because of ụmụ ya. Obere ihe ọ gbaralala ya gakwana garịọ kpeghachita ya. Na ka ikpeazụ na ọ nwanne ya nwoke ke senior brother jizi aka ya bịa kpụrụ nwanne ya nwaanyị akpụrụ gwa na ya na-arịọ because ya na-agbaghara ya kpatara ọ na-eji filie na ihe ọ bụrụ ọsọrọ ya ga-eme ọntụ na ya bịacha bịa rịọ na ka ugbu a na ọ ga-anya ya n'eze na ọ nwanne nwunye ejizi aka ya bịa kpụrụ nwunye na m jụdele sọ gịnị ka o mere na ya bụ moto na ya eshe elu gị na street ha na o nwere nwa potholes ọwụ ha ebe moto ga-aba ya agbava na ya elogide lopụta na street ha na dị about 2 streets dị like that before their own street na once ị batara dasa ị ga-eji moto nwe iji uru a ga-eji waya n'anya ntiri gị rute na compound ị na-aga na ya abanye na amara n'otu ụbọchị dị na ya abanye na azụ ishi na the first street link to street ya bịa notice na e nwere moto ji speed abịaga moto ahụ na-abịa wawawawa ya sị mba na kwa wụhụ ndị mpụrụ kwa wụhụ ndị ntụrụ ya eripụ ebe ọ bụ na ha nwa abịaga n'azụamind hụ pothole na ya nwa agbaga ụsọ ga-amind kwa na ebe ha bịara ngwongworo ka a gbara awụcha ka a mara ihe iche ya nụrụ nga mịa ka mmiri fon nwunye ya gbawa nwunye na fon na-akpọ nwunye na fon na-akpọ na fon fonu na-ede bizi nọmba bizi and ihe kpọgara nwunye ka o nwee ike hapụga geeti ahụ open gbapụta mepere ya geeti ka e were speed gbapụte oguchikwe geeti ozugbo ya kpọga nọmba nwunye na pothole ọta ka na ndị ha na-awụje n'azụ ya na-awụje n'ihu ya emechaa kọtọ bikos enwetabe nwunye na fon mgbe aga na streeti na-awụhụ ebe ya kwesịrị ka ya eme ka ya gbatị ụzọ na-akpọkwa nwunye ka o piki ofu aka ka eji n'anya ihe a niile kpọga nwunye ya nụrụ nga anọ na pik is the last the only time nwunye pikiri kọ nwunye ya jụọ esi ya wonye ya ga-eji agbanyụ fon ya na diọkpara na-ekwu gị gbanyụ fon na ya gịnị ewu ihe na ọya fon enweghị okwekedị hụ ya na-achọ ịkọwara ihe nọ niile nwunye ekweghị hụ ka ya kọwara nwunye ihe nye gbaga ọsọ ya na-asị nwunye open gate nwunye ya jụọ esi ya wụ gateman ya wuye yiri ya gateman gbanyụzie fonu na ntị ya kpọwa ha ya ọ banyegwe nọmba bizi nwunye ya sị chai na ya la ijeka na ya ga-agetụ mma ndakwa anakwa abịa ya nwanụkwa awụ otu aka bikọs ya nwa ji jip ndị ahụ bụ ka ọra ga ha those pothole nyega ha nsogbu otu aka ya gbaga nwamba nnọmza ya gbaga ike agwa ya pụtazie n'ihu geeti ya mgbe efiri ya ka ọtọlọ ndị ọf ha agaghị ahụ ọ gara ha hitret ha bịara gbala ha wee n'ihu geeti ya ka ya nọzi mgbe ya gbara break and the street and all close ndị ahụ ewere speed vuru nyara moto vuru bịa nwata ushi ahụ na moto ya nwanụkwa n'ime moto ha elebata anya si ọga ya si na-ele ihe ọchụ gị ya elewe ha hawa anya gbee
ha jụọ ese ogini chụga ya na ogini ihe chụga ya n'ule ihe chụga ya ya sị na ya mahụ na speed ha ji abịaga ya n'azụ na ọ tụrụ ya ụjọ efile na ha wụ ndị ntụrụ ha sị mba na ha gagara onwe ha mana otu ọsọ ọgbagazi mere ha ji chọsị ịkwụsịzie ka ha mara na emepedele buutu na ọdịshọn enwe ha onye ogburu tii na buutu hozi ha agbaga ọsọ n'elu otu uche anya moto like that ya sị Chineke na ọrụkwa ka ihe awụkwa ihe echere ha si arịta obi emepe buutu na o megacha ka onye menwe ihe ọjọọ bụ na moto agba ogiri chụga ya lee ya o ji hụ moto m n'azụ n'ụzọ adịghị mma ha nwa na-agbakwa ka ha gago nwa ọ na-agbazi ọsọ ha hụta na ọ hụrụ ha agbaga ọsọ ha chụwakwana ya ka ha mara ihe merenụ o jiri hụ ha agbaga ọsọ na ọ ga ya bịa rite obi emepe buutu ya rito mepe buutu ha ele so gịnịkwana ihe Chukwu ji agba like that na anya gburugburu mgbe agba anya bụ anya like that na ha nwa bi na the other street na ha chọrọ ịma ihe wu ihe somebody bi na this area ga-eji agba ụdị ọsọ a ya ewo no ese nụkwa Chineke nnekele na ihe fili na ha wụ ndị ntụrụ na ha bịa chụje ka ha tụrụ ya ha sị nụkwa wotene ndị a na-eji atụ emewezie ka ha egwuru ha sị no na ọ dị wrong next time echilota ha agba ọsọ na ọ nyere bad impression a sị ya ngwa na nna ikwu na ha wụ ndị ntụrụ na ha nwa chụje ka mara ma enwe onye obu ha chere ha ga-erescue na ha nwa bi na the other street ya kpa ha street ebe ha bi nụrụ ga-abajọ ha na moto ha reverse alawa ya were aka gbanye n'ukwu so na true na ọ bụrụ na ndị awụ ndị ntụrụ na ha ga-succeed n'ihu gate ya ka ha ga-atọrọ ya ebe nwunye ya na-ajụ ya ma ya wụ gate man ya nwoke ya nwoke ọzọ na ya wụ onye ya ga-eji end call ya na nwanne nwoke senior brother Emek bịa ịza ya call ọ si ewere iwe ahụ fon na ya zụrụ nwunye fon ha ya ewere iwe ahụ n'ụga na gate guzogide na gate ike agwụ ya ya ewere kiki ya gbahie the small gate bag inside the compound gbahie big gate meghere onwe ya ụzọ drive ta moto gushie ihe gate bịazie ntụ werezi iwe ahụ lọta ihe ekwekwe ha okwu nwunye sịkwana ya welcome mba ọ gwawa ya sị next time ya echikolota ha bọg ya with call ya were iwe zobirizie the phone pịa ya n'ala phone apịaja nwunye ya sị na nke a na ọ the height of it na phone ya ka ya sị ya na phone ya zụrụ mgbe ọ mụrụ nwa ikpeazụ na phone ekwe ya zụrụ iPhone akwa ya zụrụ na ya apịajala because gịnị ọ maghị ọrụ ya as a wife na ọ chọrọ igwe that na ọ nọ na phone call nwụolu ya chilota kemgbe ya na-ekwere biri echilota akpọ ya phone before na ya chile like that kpọọ ya phone before gịnị ka ọ ga-eji hụ how many missed calls ya na-akpọ aka apụ ọ ga-endele call ahụ nọ n'ime za ya ka ọ mara condition ya eji akpaga mara ihe mere ọ sị nwunye ya gwawa ya sị ya na ya gachana ofu ya ọla ọ nọrọ nga were small phone ka obere phone ntakịrị kpọọ nwanne ya nwoke na ọmana because ya na ya bụ ọkụ ga na phone ọmana because na ọ kpọrọ ya na-akọrọ ya na mma ha eji ahụ akọrọ ihe niile na ọhịa dị eji bata nga n'ugbo nara ya phone kpọjaa n'ala pịaja phone because na ọ dị ya zọrọ the phone nwanne ya nwoke sị nga ọ na-ekwuga datin na ya paaki ife na ya nwa single handedly ga-abịa bịa first thing tomorrow morning ya ga-abịa kpọrọ ya na ọ wote oge nwoke shi bịa n'ụlọ kpụrụ nwanne ya nwaanyị tii na moto gwawe na kele ugbo ene na ya na-abịa na ya kpere ụmụnna ya bịa na ya ga-alụgharị nwunye na ọrụ ka list e nyere before na ọ dịrị nkenke na ya ga-ekrọlụ n'ala ya ga-ebeg na ya ga-apụ n'ala na ya na-ele oge nwoke jụkwana ya sị ọ gịnị ihe kpatara na ejikọja fonu nwunye ya zụrụ nwunye ọ bịa n'ụlọ bịa kpụrụ nwanne ya nwaanyị ụkwanụ nwunye tii na moto lawa ya sị mba na ya ga-eji ndị a ihe na-ahụba before ya gbazie nkịtị enwe onye ya na-akpọ na fon enwekwana onye ya jụkada ha nwunye ele ma ha nọ na 4 months ya kpohụ ya sị ha biko ya bịakwana otu ya na-eshi abịarawa nwunye ya ga laghala taa 2-3 days lekwe ya garala bịa bido rịọwa na ya kpọhụ fonu 3-4 months aga nwunye ya wụchacha ha n'ụlọ gbara na ya bịara kpọrọ ụmụ ya gwa ya sị na onye ka ya na-abịa ekpere ụmụ ya ka ọ gaa kpọga ya na that family ka ha rezie ya otu ha esi rezie ya nwa no na ụmụ akwụkwọ ụmụ ya na ọchọ ka ha ga wefere ha ga-aga chọkwa ka ha ga kọtụ na ga-aga ka a ga-amaghị okwu ọnụ nwunye lewe sị nọ ihe ekwuru na ya ahịa ga-akpega ụmụ ya ya ebido mewe kret we drama ndị nebọs agbapụta shaba nwere sotoshi ebihave ga-adịghị mma na ọwụ naanị ya shi n'obi ukwu na famili ya wụ famili ka ya kwa na ụmụ ya wụ ụmụ ya di ewu di na ihe ọ gaghị enyere ya aka that woman nọ the very day ọ pịara ihe n'azụ bido gwawa sị nne ya sị obi ukwu wụrụ dịka ken ishi na ya na ọkọs enwe nwoke kwesịrị ike na such family na ọ na-aga ịlụ nwaanyị ọ dị very very wrong na azụtọdụ ya sị the woman ara gbawakwa ya anya na-agụ agadi nwaanyị na-akparị somebody na-awụghị mate ya akparị na nwaanyị mba nọ that day ọsọsidi ọ gala na skuul ekwe ha akpaga ya ụmụaka okpenye na fon ya gwa ya sị ka ha gawa wefe na ole anyị n'ike mara eji na ọgwụle
na ya na ya abụọ gawa efu ka a ga kọt adọ nwa na onye ọbụla dọtara kọstọdi ya kporo na kọt lechaa ya akpọcha ihe niile si na ya kporo ya kwa na ya ka chọrọ ikpe ha kporo ha kpege akpa oge nwoke na fon si ya gwa nwanne nwaanyị na ọ gbawara chakachaka na ọ bụrụ naanị ya mụrụ nwa na ọ hapụrụ ụmụaka ahụ gba ọsọ for 4 months ọjụghị ote ha mere ọjụghị ote ha si feed gị ọ bịara bịa kpọrọ nwanne nwaanyị ọ kpọrọ nwanne nwaanyị hapụrụ ya ụmụ ya na o si n'ụlọ ka ụlọ nne na nna ya bịa n'ụlọ bịa kpọrọ nwunye ya tii na moto hapụrụ ya ụmụ ya kemgbe 4 months ya na-awụjụ nne ụmụ ya ajụghị ote ụmụ ya ka shiri gị na ote ha si eme ote ha si survive na ọ gwa nwanne nwaanyị ọ na ọzịza abịa n'ụlọ ya mgbe ya na-anọghị ya ka ya hapụ iji polisi eme ya arrest oge nwoke sị ruole na polisi na onye steji aka nụzi na oke na ọ ga-ahụ na nwaanyị mba nọ na ya nọ one day oge nwoke were polisi bịa mee ya arrest that na ya akọga nwanne ya nwaanyị ụkwanụ nwunye that na ya goshiwa ihe na-enweghị isi gụgwụ ya gwa ndị polisi rute polisi before ya enye statement na biko na ya chọrọ ka ndị niile wu neighbors ya na ya nwere about 6 or 7 neighbors makwanụ ije marriage ya na nwunye na ya chọrọ ịkpọ ha ka ha bịa bịara witness ihe bụla ya na-ekwu na enwe onye ka ha bịa kwutatọ nke ha gbara ahụtatọ polisi so wonderful emechaa ka polisi agwodocha ya abịa belụọ ya nwanne nwoke abịa belụọ ya pụta still nwunye ya burukwa ngwongwo elu nwanne nwoke ụkwa n'oge nwoke si that na ya ga-akpọrịrị ụmụnna bịa lụgharịa nwunye na nwaanyị mba nọ mza nọ steji aka nọzi nwunye ya nọtere eburu moto nwanne ya nwoke ka senior brother ya ka dị ọkpara buru moto naanị ya ma ebe o bu moto gaga nwa accident nwaanyị mba nọ na nwaanyị a nwere fatal accident ya ekpughige n'akwa nwanne nwoke ekpughige n'akwa ya bebe ya kọsụrụ the day ya hụrụ this lady na ya na kọsụ the day ya hụrụ this lady na ọ kọsụrụla a lot of agony na ọ kọsụrụla pens ka na aga ha ebi ahụ na ke ọ kọsụsiri uwe na ọ dị worst na ọnọdụ nwunye ya nọ n'ọnọdụ onye nwụrụ ihe a na-asị onye nwụrụ anwụ ka mmadụ mma n'oge nwoke akpọwa ya na fon na ole mgbe ya ga-abịa take over ya jụwa oge nwoke take over from onye oge nwoke agwawa ya sị na ihe a niile na ọ bụ family problem na enweghị family na-enwe issue na edischargeala nwunye na ọ na-edere ịbịa kpọrọ nwunye na ya kwụrụ ụgwọ hospital bill this and that kwọka ya bịa kpọrọ nwunye ka ya mere arrange a medical doctor and the nurses ga na-abịa n'ụlọ ebe na-abịa nye nwunye medication o nidere ya jụọ sị ọ bịara n'ụlọ bịa kpọrọ nwaanyị ụkwụ n'aka zuru oke kpọrọ nwaanyị na-enweghị ihe mege kpọrọ nwaanyị the mother of his children tinye na moto kpọrọla sisi ya gba moto bịa buru ọrụ ndụ onye nwụrụ anwụ ka mma na-ele ebe mere ụdịrị ha nakwa ọsị ya ga-akpọrọ ụmụnna ya bịa lụọrịa nwunye na ọ gịnịkwana mere o ji akpọgazi igbo bịa buru nwunye na ya bịabe na otu ụmụnna ya bịa lụọrịa nwunye ka abụọ ụkwanụ nwanne ya nwaanyị lụọrịa ha ya ọzọ na ọ gịnị ka o ji dizi na ngwa ngwa ka ya bịa buru nwunye ọ bịa gwa ya sị ahapụkwana ihe ndị a na ihe mere na o mere na ya bịa buru nwunye na ihe na ọkwa nne ụmụ ya na ya hapụchakwa n'ọwa igwe na ihe na ọ dị only sister ya nwere na ya hụrụ ya n'anya too much na every member of the family hụrụ ya n'anya too much na ha eji ya egwu na ọ dị ka their jewel na ọ dị ka their diamond na this and that ha enweta anything na ihe any impression na akụrụ ya ihe na ọ na-ewute ha ya jụọ ya sị kere ugbu ekwe na accident ọkụrụ ya gwugwu na ele onye ọ gara ga ebugere okwu na enwe ihe metụtara nwanne ya nwa na ọ na-ewute ugbu a na accident akọọla ya gwugwu gazie ya na ugbu a ka ha bịa gazie na nna ya sị na ije ahụ ọsị ya ga-abịa kpọrọ ụmụnna ya bịa lụgharịa nwunye na ya ga-abịa actually mana ọ bụ ibute mmanya na ya na-alụchi na ya bịara bịa lụrụ nwanne ya nwaanyị onye hụ marriage a chance na ọ ya nwa mebiri ime ụlọ mebiere nwanne ya nwaanyị marriage na obi na ya bịa that one in mind n'oge nwoke na-arịa na-agwa ya na enwe ihe mere nwunye na ekwekwele ka nwanne ya nwaanyị nwụọ na enwe ihe mere nwanne ya nwaanyị na nwanne ya nwaanyị wụ n'oge ụda na alone na ihe ahụ abịa sandụ ya ka threat na ntị ya ga-eme police involve kọọrọ ha akụkọ ihe jie kọọ everything akọcha ihe niile na ote nwunye o si bịa n'ụlọ bịa kpọrọ nwanne ya nwaanyị onye ihu na onye azụ na-eblem ya na onwe ha any right na ọnwụ na nwanne ya nwaanyị file na-emegbughị emegbu ọ nwanne ya nwaanyị ga-eji aka kpọrọ onwe elu na onwe ha any right ịga n'ụlọ nwanne ya nwaanyị ebe ọ lụrụ di gaa n'ụlọ nwanne ya nwaanyị gaga kpọrọ eti na moto kpọlata ya na ọ gaghị force this man ịbịa bịa kpọrọ na ọ ya ma gaga kpọrọ nwunye and also according to the man ọ kpọrọ onye ahụ dị mma na-achọsị ibulatazirie somebody dị paralyzed na ọ wụrụ ya nwa ọ ga-ekwe oge nwoke ekpe ya na-arịọ okpe ya na-arịọ nne nwunye ekpe ya na-arịọ nye acha ndị anaghị ekweta na nwa ha nwaanyị nwere ka o mere na m judelu unu ugbu a na ya chọrọ iburu mmanya gagasị ya na-alụgasị agbasa marriage
na ya eme ya ugbu a gasịrị na ya hụrụ kọndishọn nwunye gbasaa ihe oge nwoke na-agwa ya na a na-ese okwu na nwe ya famili a na-ese okwu na ya chọrọ iji because of ihe a mere nọ gbalagazie because of ọnọdụ nwunye na echetakwa na ihe a nwaanyị ejiri mee wedin ya ihe a nwaanyị ejiri gba akwụkwọ na ọwụ ihe ọjọọ mmadụ ịhụ nwanne ya n'anya na ha ewechekwa ihe ha mere adịchaghị mma na ọwụ ihe a ga-eji jụzie nwunye kporozie ụmụ ya no na ya bịa kporo nwunye na ọ ga-aka elekọta ya n'ụlọ karakwa ebe a na mjugodo unu nwa nwoke na ọ wụrụ gị ị ga-aga ịkpọrọ nwaanyị ahụ ụkwụ abụọ nwụrụ spinal cord ya half ya achọghị ije ọ na-akọrọ m kọndishọn nwunye nọ n'ime na m judelu unu ụmụ nwoke ibe na ọ wụrụ gị ị ga-aga ịkpọrọ nwaanyị na ọ wụrụ na ole ihe ị ga-eme na ori bidere na ihe a nwatakịrị ya hụrụ n'anya na naanị ihe megburu ya mee napụrụ ha joy na ogene oge nwoke interference oge nwoke dị too much and nwunye ya ghọtakwa na azụghị ya azụ ha pampara too much nakwa edie na egedinye eru ele mgbe na ọ kọndishọn nwunye na ugbu na m judele ṅụ na ọ wụrụ gị na ole ihe ị ga-eme na unu biko gbatara ose enyemaka na ụmụnne ya ma ndị ezinụlọ ha sị na nwaanyị ga-abatakwa again na ha adịghị redi iduru ya na a na-aga imerịtị na nduru ọbụla edu ya gaje ebe a na-awụhụ nduru iwele ya na ha agaghị aga nọọ ihe ndị famili ya kwuge ụmụnne nna ya na ihe ọbụla na-eluru mmanya ga ebe ahụ na-awụhụ ị ga-ewela that woman na-alụzi na ha ya can't out of it oge nwoke na-asịzi na ka ya kpọlata ya ede nwere ka ya kpọlatara na ya na ya mere accept ka ya kpọlata otu esi ebe egwuregwu ya kpọlata ya na ya gwala ya na ihe ọbụla wụ hospital bi ihe ọbụla dọkịta ga-eri ihe ọbụla nọọsụ ga-eri ọ hụta na ụmụ ya nara ndụ ụmụ ya ka o nyere aka irikọva ebe ọsọ ga-kpegara ha nwa na ọtọ ọ nọ na ọnọgaghị olu ụmụ ya na ọjọọ sị na o kputu na-ele anya into space ele anya kputu anya abụọ na-eghere na-akwadobe na ọhụ o were anya ahụ na-ahụ ụmụ ya na ọ ga-enyere aka irikọva na m judelu unu biko na ọ wụrụ gị ga-eme ala ahụ ka ọ gọgụ nwoke kpọlatara nwunye ṅụ n'ụdị a nwa ya bịara bịa kpọrọ ahụ dị mma kpọlataziere ya n'ụdị a tizie ṅụ na amaghị ebe akwa amaghị ebe nọ na ọnọdụ ya na ugbu ya mmadụ ya magaghị ihu ya gaga azụ ụmụnne m okwu ekwulekwucha m sị nna m ya sị kere wene m sị onye ma ọ washi mana elecha anya ụwa wee lecha ama m nke m ga-ekwu ugbu a na ụmụnne asị nwanyị mba nnọọ keep your emotions aside nwanyị mba nọ mba biko mba kele ikwute ya this particular one akpọtorola m ya ọnụ agwara m ya sị ya ama m ihe m ga-agwa gị ugbu a na ya wụrụ na ekwutere m ya ma ọ ekwutere m ya ihe ijiri m uwe ojii aga m aga jiri ụmụnne anyị ị ga-agụ kọmentị ihe ọbụla ha sị m mee gị mee ya mana ị hụrụ na this particular one asị aga m agbatere ụmụnne enwe ihe mma m ga-agwa m n'igwe gị eziokwu maka na m kwuo a ga-asị na emotions m dị involved na I should keep my emotions as that before mmadụ asị nwa mba na ikwute ekele mba don't bring emotions into this egboterela m ya ọnụ enwere nnọọ ihe ụnụ ga-agwa nwanne anyị nwoke ọnụ gwa ya ọ nga ọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ